Gịnị ka na-akpọ estate n'asụsụ Igbo? Sụọ n'Igbo nụ, sụọ Igbo asụsụ n'alụmụ Oyibo. Gịnị bụ estate n'asụsụ Igbo? Ihe ya ịsa nwere ya. Maro. Gịnị bụ congratulations n'asụsụ Igbo? Ndewo. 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 Exactly. One subaku Igbo, one subaku Igbo. Yoba subaku Igbo, one subaku Igbo. Munem subaku Igbo, one subaku Igbo. Afam bụ Chinwendu. Chinwendu, ndewo. M ga-ajụ gị ajụjụ Igbo, ọ bụ na ịsata ili ya ego. Gịnị bụ weather n'asụsụ Igbo? Weather. Weather. Ikuku. Hey! Bros! What's up, man? Hey! Let me shock you. If you let me, I don't complain. I beg you, help me back my. Tourism. Gịnị bụ tourism n'asụsụ Igbo? Amara kwa me. Don't make I don't hear nothing for your mouth again. If I hear them, I go just push you come from this place. You say what? I go push you come from here. I tell you. Amara kwa me. Your brain is carcass. One subaku Igbo, one subaku Igbo. Yoba subaku Igbo, one subaku Igbo. Munem subaku Igbo. Gịnị bụ bed ahụ na-ere now? Gịnị bụ bed n'asụsụ Igbo? Bed bụ ihe ndị oyibo mepụtara ka a na-edina ka na-edesa n'ụlọ. O si na ngwa ụlọ a na-edina a na-edesa n'ụlọ. Gịnị bụ bed eji edina ana? Gịnị ka ọ bụ n'asụsụ Igbo? Bed. Eji edina ana. Bed iji alalụ ụra n'ụlọ. Gịnị ka ọ bụ n'asụsụ Igbo? Ute. Gịnị ka a na-akpọ tourism n'asụsụ Igbo? Foto. Imenwu ya kwa ịsatago weather now. Chee. Bịa nso. Tourism. Ndọrọ ndọrọ. No be juju be that. Gịnị bụ weather n'asụsụ Igbo? This man. Amarom ya. You the crazy? 70 years old man. Ndọrọ. Ịsatali ya? One subaku Igbo, one subaku Igbo. Yoba subaku Igbo, one subaku Igbo. Munem subaku Igbo. Gịnị bụ bridge? Bridge n'asụsụ Igbo. Bridge bụ ihe ndị oyibo na-eji na-egbochi mmiri, na-eme ka ụzọ wee dị ma n'ebe mmiri na-ekwe ka mmadụ gafee. Eji egbochi ebe mmiri ekwere ka ndị mmadụ gafee, ejiri bridge wee mechie ebe ahụ ka ndị mmadụ wee na-agafe ebe ahụ. Ebe na-eme ka gịnị? Mmiri ekwere ka ndị mmadụ na-agafe. So etinye bridge ka ndị mmadụ were na-agafe n'ebe ahụ. Ezigbo onye Igbo ka ị bụ na Amaka. Ndewo. O ịgba mbọ mana enwetara ya. One subaku Igbo, one subaku Igbo. Gịnị bụ tourism? Tourism n'asụsụ Igbo. Tourism bụ njem ịchọ ihe ọchịchọ. Njem ịchọ ihe ọchịchọ. Nwoke Martins, nke mbụ ịmara, nke bụ ịgbani. Mana ịkpọ ya njem ịchọ ihe ọchịchọ ozulu ezu. Tourism bụ njem nlegharị anya. Okay, njem nlegharị anya. Ịkpọ ihe ọjọọ dịka onye na-achọ. A ga-ere m ma 200. Ịsatakwa anya onye kwuru njem ihe ọchịchọ na njem nlegharị anya ha na-abụ. Subaku Igbo, one subaku Igbo.